Hello and welcome to my channel. My name is Igbo and I teach Igbo language. Ndewo no ụmụnne m, aha m Igbo, ana m akụzi asụsụ Igbo. In today's lesson, I will teach you 25 most common words in Igbo language. Na nkụzi nke taa, m ga-akụziri unu okwu 25 anyị na-ekwukarị oge ọbụla n'asụsụ Igbo. Our first word will be yes. If you want to say yes in Igbo language, you will say eh. That is yes. Our second word will be no. No. If you want to say no in Igbo language, you will say mba. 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 Okay. Then our third word, okwu nke atọ, bụrụ high or up. When you want to say high or you want to say up in Igbo language, you will say elu, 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 elu. Elu means high or up. When you want to say that something is up or something is high, you will say elu, elu, high, elu, elu. Okay? Then our fourth word, okwu nke anọ, bụrụ down, down or ground. When you want to say down or you want to say ground in Igbo language, you will say ala, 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 ala. Ala means down or ground. Ala. Okay? Alright. Our fifth word will be water. Water. When you want to say water in Igbo language, you will say mmiri, mmiri, mmiri. Okay? Mmiri, mmiri, water. Our sixth word will be hot. Hot or fire. When you want to say hot or fire in Igbo language, you will say oku, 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 oku. Okay? Oku means hot or fire. Alright? So remember I said our fifth word is mmiri, which is water, and our sixth word is oku. Okay? Oku, which is hot or fire. So when you want to say hot water, you join it together like mmiri, oku. Mmiri is water, oku is hot or fire. So you say mmiri, oku, hot water. Alright? Okay. Our seventh word is house. Okwu nke asaa anyị nwere bụ house. If you want to say house in Igbo language, you will say ụlọ, ụlọ, ụlọ. Okwu nke asatọ, our eighth word is school, school. If you want to say school in Igbo language, you will say ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ. Our ninth word, okwu nke iteghete, bụrụ church, church, church. If you want to say church in Igbo language, you say ụlọ ụka, ụlọ ụka, ụlọ ụka, ụlọ ụka, ụlọ ụka, ụlọ ụka. Our tenth word, okwu nke iri anyị nwere bụrụ court, court. If you want to say court in Igbo language, you will say ụlọ ikpe, ụlọ ikpe, ụlọ ikpe, ụlọ ikpe, ụlọ ikpe. That is court. Alright. Our 11th word, okwu nke iri na otu, bụrụ day, day. When you want to say day in Igbo language, you say ụbọchị, ụbọchị, ụbọchị. Our 12th word, okwu nke iri na abụọ, 12. Our 12th word bụrụ week, week. When you want to say week in Igbo language, you will say izu, izu, izu. Izu means week in Igbo language. Izu pụtara week
n'asụsụ Bekee. Ịzụpụtara gịnị? Week n'asụsụ Bekee. Our 13th word, okwu nke 13. Our 13th word bụrụ month. Month. We want to say month in Igbo language. We say ọnwa. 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 Okwu nke 14. Our 14th word bụrụ gịnị? Year. Year. We want to say year in Igbo language. We say afọ. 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 Okay? Alright. Remember I said when you want to say day in Igbo language, we say ụbọchị. Ụbọchị. When you want to say week in Igbo language, we say izu. Izu. When you want to say months in Igbo language, we say ọnwa. Ọnwa. When you want to say year in Igbo language, we say afọ. Afọ. Alright. Our 15th word is big. Big. Okwu nke 15 anyị nwere bụrụ big. When you want to say big in Igbo language, we say nnukwu. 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 Okay? Nnukwu. Big. Our 16th word, okwu nke 16 bụrụ small. Small. We want to say small in Igbo language, we say obere. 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 Small. Obere. Okay? Our 17th word, okwu nke 17 bụrụ food. Food. We want to say food in Igbo language, you say nri. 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 Food. Okay? Our 18th word, okwu nke 18. Our 18th word bụrụ work. Work. We want to say work in Igbo language, you will say ọrụ. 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 Work. Okay? Work. Job. Ọrụ. Okay? When you want to say work or job, you say ọrụ. Okay? Alright. Our 19th word, okwu nke 19 bụrụ new. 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 When you want to say new in Igbo language, we say ọhụrụ. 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 Okay? Our 20th word, okwu nke 20 bụrụ old. Old. When you want to say old in Igbo language, you say ochie. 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 Alright. Our 21st word, okwu nke 21 bụrụ please. When you want to say please in Igbo language, you say biko. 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 Please. Okay? Our 22nd word, okwu nke 22 bụrụ space. Space. When you want to say space in Igbo language, you say ohere. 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 Okay? Our 23rd word, okwu nke 23 bụrụ mind. Mind. When you want to say mind in Igbo language, you say uche. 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 Okay? Uche means mind. Alright? Our 24th word, okwu nke 24 bụrụ part or beside. When you want to say part or beside in Igbo language, you will say akụkụ. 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 Alright? Okwu nke 25, our 25th word bụrụ like. Like or as in. Like or as in. As in or like means dịka. Dịka. Maka ụmụnne m na-eme ha na-ekwu okwu ha sị gị as in. As in. Unu ekwuzina as in. Ihe ọ pụtara n'Igbo bụ dịka. Dịka nsi kwuo. Dịka nsi ekwu.
dịka ka ọ pụtara, as in pụtara dịka, as in means dịka, dịka. Chegharịanụ na nke a. Ịnụla? Alright, we've come to the end of today's lesson. Please press the subscribe button if you've not subscribed to my channel, and also press the notification bell beside it, okay? Anyị abịago na njedebe na nkụzi nke taa. Biko biko ụmụnne m, bịarụ m aka na ebe a na-acha mmemme ede subscribe. Ma ọ bụrụ na ịpịbeghị, ịpịara m aka ebe a, pịkwa aka na mgbịrịgba dị n'akụkụ ya. Ịpịgo? Ịpịbeghị? Ana m eche gị. Ịpịgo? Ngwa, daalụ. M ga-ahụ n'onyonyo ọzọ na-apụta.